Afọmo ewo afọmo anwụọmo Chineke nna o Emeka iwe meme ihe a Emeka ka iwe meme ihe a larie Emeka iwe meme ihe anụ ala rie ewo bịa gee ntị ọ bụrụ na ị bụ nwaanyị ebe ọ bụ ị nọ na-ekiri m nwoke wee sị gị na before ọ nụọ gị na ọ ga-atụwa gị ime anwakwana ya anwa once you are medically okay ya nụọ gị tụwa gị ime aha because a lot of women are being single mother through this talk. Once I got no logo in the hospital, confirm more than when he make you need okay as a woman. Don't allow a man to give you belly before no okay. A lot of people may deceive so many girls. Go prove where me be one, but I got no logo. Job do I said that now you are medically okay. Yes, you know what give me before no okay. Kebe de na akwụkwọ. Kebe de na akwụkwọ. I'm a lot of girls the useless. They can do undo. Women are desperate. But if you are a reasonable woman, don't allow yourself to be used. Don't allow yourself to be used. Because I'm going to some women get trickish. I thought give me halal coffee. Eburu nwanyị ebe ọ bụrụ nọ na-ekiri vidio anụ a nwoke wee sị gị that na before ọ nụọ gị na ọ ga-atụwa gị ime anwakwana ya anwa once unu gara ụlọ ọgwụ echeke blood ụnọ ọ bụrụ na ọ machiri na unu ga-alụ di na nwunye ya nụọ gị tụọ gị ime aha ma ọ nụọ gị ọ ka mma otu aha karịa ebe ọ tụwara gị ime ala rie gị tawa afụfụ ị ga na society kịta ele nwere lot of single mothers lot of young girls tụrụ ime na-enwe onye na-ajụ afọ enwere some children mụ enwere father all this kind of situation ka their mother should tụrụ ime eburu nwaanyị na-ekiri vidio anụ a iwe nwa mgbe nwoke asepụta tụọ gị ime nwa afọ gị ọ gwefuru nwere blezi anụ a nji mpịa gị ihe m ga-apịa gị mpịa gị ihe m ga-apịa gị gị mara na ogo na-atụ oyi kedu ime ị ga-eme nwoke ala ahụ ya tụọ gị ime gọba ọdụbeghị gị ọyị nne m nọ n'ọjọrọ iprivu mgbe nwaanyị icherịwa gị mma egwere sensị ịmakwa ife o si aga n'ụlọ ọgwụ ndị hospital confirm nwa na ya ị ga-amụnwu nwa ya nụọ gị onwe ndị right ime ka ọ bụrụ authority that n'iwu bụ na ga-atọ gị before nụọ gị onwe ndị right all due to women these days are desperate when it comes to marriage. They are desperate and ebe o chikazie njọ bụ eziokwu na they are desperate. Ha abalite na marriage after 2 or 3 years if you got the same girl desperate to go into marriage a na-achọ wee oge echere na marriage wee pụ nwoke ọbụla lọvụrụ gị ọfụma ekwesịghị ịtụwa gị before ọnụọ gị onwe any justification to do that to you. Ọ kara gị mma ịbụrụ nwaanyị na-ekiri vidio anụ a nwoke ọbụla chọrọ ịnụ gị first thing ga-eme bụ na gaa n'ụlọ ọgwụ echeke blood genocide ụnọ marakwa ma izukwuru okiri na nwaanyị once ndị ụlọ ọgwụ si yes ụnụ ga-anụnwu di na nwunye ya gakwuru nne na nna gị chọọ wee ogechi eme gị his wife o kwutere na nke aha ya gawara onwe ya ụmụ nwaanyị
ya bụ 2024 ife na-atịrị gị na-awa azụ enwere lot of single mothers na ife na-atịrị gị na-awa azụ uche unu ga-adị ya ụmụ nwoke na-achọ kịtazi ihe achọ na-awọ onye ri ya ficha ọnụ uche unu ga-adị ya let him make you her wife ka mgbe otu aha karịa ọ tụwara gị ime gbaa ọsọ ma ọ dị na ya na ọbụnya tụwara gị ime gị tawa afụfụ na kwesịrị ịta ọ bụrụ na ị nọ skuulu gị jee skuulu pụọ ọ bụrụ na ị na-eme biznes gị eto ọgbọ biznes dute nwa ibu n'afọ ịghọtago this 2024 uplift your elephant umbrella ife na-agwa gị na 99 ife na-atịrị gị na-awa azụ mpa gị na mma gị ama ngwa gị ya okwu na ngwa gị na uplift your elephant umbrella this 2024 ka ịghọta ihe m na-ekwu uche unu ga-abịa to avoid anyamanyamo to avoid alakpụ ebewe. Share this video ka o ruo every girls nowadays ntị because they are desperate. Share this video daalụnụ.